town ọbụla Otulu na Oru West maka na Mgbidi tradition and culture kwuru na ha ga-emezi ka Mgbidi dị mma by so doing maka na mgbe gboo Oru as a whole la etukọta all the culture and the tradition of the people. About the town of Otulu. Tradition and culture, especially Mgbidi, Owu and Mmanwu adịghị etikọsị. Ọ bụ Owu ticha Owu alakpuo, Mmanwu abịa mesha Mmanwu alakpuo. So ọ bụ this final one now, o ticha final one no now. Mmanwu otu aka Oru si apịa mmanwụ mgbe gboo Oru niile na-apịa mmanwụ ọ ga-agụ ikwu ọha mụ bụ the overall n'Oru ọsọme udu nnehi ọkpa the reviving of the traditional culture of Oru. That is why we are here today to showcase to the people how it is done. Ọgbacha ha na mmanwụ nke ọla agbata anọ otulozo mmanwụ la Oru niile before mmanwụ ekpo elu ị ga-abịa meet ndị traditional culture. Ọ bụ ka o si eme ya ọgbaba owu gbacha owu ọgbakọ owu before owu ekpo elu ị ga-amanụ process ị ga-aga
That is the reputation, Oru, tradition and culture. I can have wash back. And that is why the Spadon Media is here today to show to the world how it is done generally in Oru, in Igbo land and in Southeast. To bring to my followers and fans how it is done. Here in the Otulu, la Eburu Egbesiaka, Spadon Media Otulu. Here bo Oruri ile, Otratano Mmanwu. The 12 villages Loru, Mgbidi, Otulu inclusive, Ụmụ Ezukwe inclusive, and Umuezike inclusive. That is why we are here today to show to the world how it is done. Tradition and culture. Yo. Are you online? Oh? Are you online? Are you online? Don't jump that line. Are you online? No, jump that line. One if the line, no, cafe, the line. Oh, the traditional display of the all the display of the tradition and culture of Oru Lile Nonga, Oru Lile Neba, Otulu, Umuezike Awọ, Oru tradition and culture of Nonga. Uja did happen. Here we are. What's that? Ezekwereobi. Just like Umunadi argument
Okele da fuma. Oge ni bi ogusef. Lotu oke kele ya. Lotu oke kele ya. Oga lotu kele ya. Oju oguba. Oga lotu kele ya. About the traditional and culture of the people. I have for the chairman who made the traditional and culture of a man of in one of peace. Umuezike ihe o si ame omedia oweri iwe laba ọ dị mma ya ịnotu kelee isi mmanwụ niile bere ebe a maka na udu na-ehi abịadị nke a so ọ bụ Ezekwereobi representịrị ka the culture and the tradition of the people o sitere maka na oru ụwa Olachina. Hang on. Get Olachina. Ogu Olacho, yan yo fu ehi. Oyan yo fu ehi. Obu oru bara bi abuda wo. Oru. Oyan yo fu ehi. Mmanwu na ba le for today, Otulu Mmanwu Noru as a whole, which comprises 12 villages along with Otulu, Umuezike Awọ with Umuezukwe Awọ. Yeah, about unification of the tradition and culture of the Otulu Mmanwu niile. No more Mmanwu from now till Owu alakpuo. Maka na Mmanwu na Owu adị agbakọsị. Mmanwu na Owu adị agbakọsị.